Oh, sugar. Oh, baby, I'm so sorry, darling. I'm so sorry, baby. I'm sorry for keeping you waiting. Oh, darling, I'm so sorry. I know I kept you waiting. No, I don't like waiting. I know, baby. I sent my driver to get me something. And he's coming, okay? It's fine, it's fine. Hello, madam. My sugar. Madam. Ndewo. Ah, Aka. Eh, aka onye wetara. Kpọrọ ole m ya n'isi. Put it, Aka. Put it to the end. Aka onye wetara. That is me. Madam, the thing wey you say make I buy, that medicine wey you say make I go buy for you. You don put money o. Okay, don't worry. Economy don spoil o. Don't worry. Just put the money in the car. I will take care of it, okay? No, no be say put the, I no buy the medicine. Say am na 2,000 you give me. Something wey I buy 4,000 last week. You say make I buy 2,000 naira. I mean 4,000 naira. The one I reach there and they say na 24,000. Even that one wey I buy for you 2 weeks ago. That medicine, as I say, okay, make they give me the other one. Say the thing go still do wetin this one go do for you. They come still tell me say that one now na 44,000. Economy don spoil finish. Wetin dey happen for this It's country? Okay. Just don't worry. Don't worry about it. Keep the money. I will take care of Kedu it. ọgwụ nwe ya, biko? Don't worry, sweetheart. Aga m achọ ka gị rie my mother, my mommy, agbanyeghị na ọ my ọwa achọrọla ugo. Kedu ọgwụ nwe ihe? Acha gịnị? Ee, odegwu ole ahụ ọ dị egwu parara eriele ya erie already o. Don't worry, ihe m ji ekwu ihe awụ because of your madam life. Ah, wow, things don, things dey happen o. Things dey really happen. It's okay. Aka. Don't worry. I just okay. You can hand over the money to me. Don't worry. Ọ maka infection ịma na ihe m na-ekwu ihe a na ọ bụ infection isi m gote m ga-egote elekwana ihe ị ga-eje eh? Just don't worry. Ịdọga m aka n'uwe. Infection. No, don't worry, Eh, baby. eh, see It's a infection. slip of tongue, but maybe he doesn't know what he's doing. He's just Ah, madam, maka Chineke, ọgwụ ah, ah, ị ga-adọkwara m uwe blue, ị ga-adọkwara m ofu uwe blue n'ụwa jiri mara m ele ihe na-ata ihe ọbụla gị n'anya. That. Ele ihe ọwa ọrịa. Chama, iwe were gị sọ ife dị ọkụkọ infection. Anọ m Infection. No, he's joking. Madam. Infection. Ehe. Oh, is it a new thing? Ife dị ọkụ juru ya n'ahụ, ihe niile dị ọkụ gị pịam pịam gị maburu ke gị. Oh. Hell, nna m. Honey, don't mind him. Come, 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 my sugar banana, my sweetheart. Come, baby. Eh? What is it? Ignore him. He's not serious. Come, baby, come, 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 come. He's a joker. This man, he's a funny man. He's a comedian. Mmie joker kwa, madam. Madam, ihe ka ị na-ekwukwa infection ọkwa taa ka i buere infection. Infection n'ụlọ ụlọ n'ime gị. Na today I don dey buy infection medicine for you. No be say I dey buy am every day. The other boy wey come from Abuja that time wey infection kill. No be like this. No be like this. Buy, buy, buy. I go, I go, I go, I go. Okay, man. Why you dey talk like this? It's not good. You see, where will get in? You will lose your job. You will lose your job. If this guy, if I miss this guy, eh, your own will end. Honey, please. Is it not better you miss him? Madam, I don't understand wetin dey happen here. Onye zọpụtara mmadụ, is it not better to save a life than to cover up and kill a life? Who sent you? Who sent you to send him? Who save which life? No, no, no be my infection you tell me make I go buy. No be And so what? Don't Can't you understand signal? You know, with a sign. You don't got a sign. Can't you understand signal? You don't got a sign. Ọ wụ maka ndị nwere sign ịkọta m ga-enwe sign m na-akọta sign. I no get the sign, so how I go take understand that infection don enter? Be say e don enter. The boy kuma don do this, don do this. Eh? Ọ bụ infection etili ego ọ ka onye ọbụla mụrụ anya, because no be everything wey dey glitter na him be ọlaedo. Ihe niile na-eke bambam abụghị ọlaedo. That you dress like this no be say infection no dey inside you. Madam, I go buy am, complete the money. They said at 44,000. Listen, I'll fire you. Huh? I will make sure I fire you. Keep giving, keep, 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 my money. Get out of my sight. Get out! Useless idiot. I'm not here. Look when they don't get a mother. I said get out! Ah, even if I get out, the infection still dey inside you. So na the infection you go dey shout for make e get out of you. If I comot, ihe ka na-eme kwa n'ime gị ka na-ebe. Nwatakịrị agbaala 440. Nna m, anapụtala m gị. Anapụtawo m gị o. Anapụtawo m gị o. Chineke anapụtawo gị n'aka infection, n'aka ajọ mmụọ.